Onyeisiala anyị agwana ndị CBN ka ha kwụsị na-agbanwere ndị na-ebubata nri ego n'obodo anyị bụ Naịjirịa. Nke a ga-eme ka ihe banyere ọrụ ugbo tolie n'ala anyị. Ọ kakwa n'isi mbido TV anyị apụtago ka anyị jụọ ọha na eze ihe uche ha banyere okwu a Onyeisiala anyị kwuru. Echefukwana na aha aka nwekwa nwaada Ụzọma Morin. Ka ya bụ okwu si wee dị, eziokwu na ọ bụ Onyeisiala anyị, mana ọ kakwa na ịka mma n'uche aka nke m ka ọ bụrụ na ọ chọrọ ime ihe dị otu ahụ, ya bụrụ na o dosago makwanụ na o mepụtana ihe oriri ya ezuru anyị n'ebe oriri nne nke ya ezuru mmadụ niile ka agụụ ghara ide, maka na ọ bụrụ na o si ugbu a wee bịa gbochie ya wee bịa bidokwa ịhazi ka a ga-esi wee ri nri, ọtụtụ ndị mmadụ ya wụ tupu ya emechaa ya bụ ihe. So ya aka mma na ọ ka hapụkwara ha onye ọbụla a na-eme ya otu esi eme ya, otu ya hazichaa ya obodo ya hazichaa ihe otu ọ ya esi wee dị mma bifo ọzọ ya bụ ihe enwe ike standịzi ụta. Agụụ dị adị ọrịa obodo, so onwezi ihe ọzọ ihe eme ihe ebute agụụ separate, so agụụ dị adị formally, so onwe ihe ọzọ ihe eme kịta ya ebute agụụ ya dị to the people. Agụụ adịghị adị ọrịa. Ịma na Onyeisiala anyị enwere ụfọdụ ihe ndị ọ na-emegasị, ọ na-eme ka o nwee ike na-akwadobe ndị be ha, mana onye ji uche ihe wee egwu uche ka a na-agba ichekie n'obodo anyị a ndị ịkọ ugbo and ụmụ ihe ugbo a na-adabara ofuma wụ ndị ugwu ebigo m obodo ugwu, ha nwere ala sara mbara, ịbịa be anyị ịmụ ihe ịkọ ugbo a dị enyekara anyị aka. Anyị wawu ndị na-azụ ahịa na-agba mbọ, ịgụchagodo akwụkwọ ị ga-ala ka ịzụ ahịa. Mụ nwa agụrụ m injiniarin, ana m azụ ahịa, so echiche ya ahụ, atụmatụ ya ahụ adaba to my own side. Ọ bụrụ na ọ kwụsị ka ndị importers ka kwụsị ileshe njiri ihe ego, ka kwụsị ibubata nri na Naịjirịa, ọ ga-ebutekwa agụụ, tinyekwuola agụụ nke dị n'obodo anyị mbụ. Ya bụ ihe nwere ike ikwulu okwu a, ọ wee ya ọzọ. Ọha na eze na-ege anyị ntị, unu anụgo n'ihe ndị mmadụ kwuru. Ụfọdụ sị na echiche Onyeisiala anyị adịghị mma, ụfọdụ sịkwa na ọ ga-ebutekwu agụụ n'obodo anyị, mana ndị Igbo si uche onye adịghị ya njọ, onye ọ na-ekwugo ka o si wee dị ya mma. Ọ gwaziri Onyeisiala anyị ka o mee ihe bụ uche ebe ya dịkwa ọha na eze mma. Ọ kakwa n'isi mbido TV ka anyị na-ewetara unu ya. Echefukwana na aha akwa nwaada Ụzọma Morin. Ka emesịanụ.